Chineke bi n'eluigwe, eze ndị eze, ọ gbara nkịta okwudu n'ọnụ. Chukwu abịa n'ụbọchị tata ka ana m ekpe ekpere n'ụbọchị tata bụ Shabbat day bụ oye. Ana m agọzi ndị Biafra n'ụbọchị tata, ana m agọrọ ha ọfọ. Ihe abụọ ọjị ka m ji n'aka. Eji m ogu jide ọfọ. Afọ m bụ His Royal Majesty eze ndị Igbo South Africa, Obi of Obi ndị eze, anụ ehi agụ, igwe ndị Igbo niile na South Africa. Wee na-asị Chukwu bi n'igwe gọzie Maazị Nnamdi Kanu, Chukwu bi n'igwe gọzie ndị Biafra, Chukwu bi n'igwe gọzie ndị IPOB family, Eastern Security. Ana m asị anyị ga-enwere Biafra, Biafra abịago. Osisi na-ekweghị ka enwee Biafra na-atọ ọchịchịrị, egbe eluigwe gbagbuo ya. Arịọ m Chukwu bi n'eluigwe, Chukwu abịa ma Chukwu ekere ụwa, Chukwu dị ndụ ruo mgbe ebighị ebi, onye anyị na-efe, maka na anyị Biafra na-efe gị, na-akpụ isi ala na-enye gị, na-asị na ị ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Eluigwe na-eto gị, anyanwụ na-eto gị, kpakpando na-eto gị, ụwa niile, mmiri na-eto gị, eluigwe na-eto gị. Anyị wee na-asị ka Chukwu bi n'eluigwe gị, onye bụ kere eluigwe n'ụwa, kee Biafra, nye anyị Biafra, mee ka Biafra dị nsọ. Anyị na-asị gị nara otuto, nara ekele n'ụbọchị nke tata. Mana anyị agaghị ahapụ ije nje nna ha jere. Anyị agaghị ekwe na ọkụ na-agba n'ịkpa wee hapụ ije nna nna ha jere. N'ihi nke a, ihe anyị na-eme ọdịnala ọfọ na ogubu ngodo, anyị adịghị efe. Onye ka ji kpọkuo Chukwu, Chineke ka anyị na-efe, mana anyị ga-akpọku ihe nna nna anyị ha. Wee na-asị ọrụ ụbọchị Chinụrụ m ụwa, onye ụwa ọma m, biko bịa tara ọjị. Ndị mbụ na ndị egede tara ọjị, ala Biafra tara ọjị, ala ndị Igbo tara ọjị, aja ala Enugu Mmụọnya tara ọjị, aja ala obodo tara ọjị, arụsị Ọgbagụ tara ọjị, eze nwaanyị Ngele Ọjọọ tara ọjị, arụsị Nri tara ọjị, arụsị ndị Owu tara ọjị, Odonanka tara ọjị, Ezumezu Eshon Power tara ọjị, Idemmiri, arụsị Idemmiri tara ọjị, ndị mbụ na ndị elu tara ọjị, Ọgbọ Akarete Ọkịja, arụsị Ọkịja, Ụrasị Ọkịja tara ọjị. Bilienu ka unu chụba ndị Fulani herdsmen, chụba ndị na-ekweteghị. Enwe ndị Igbo leaders na-ekweteghị, chụbanụ ha. Enwe ndị gọvanọs na-ekweteghị, chụbanụ ha. Sabotuas, chụbanụ ha. Ndị niile na-apụlanụ otu ha ga-ezigbu Nnamdi Kanu ma ọ na-akpọtọsị ya, ha werekwa ala zere mmiri. Onye na-ekwe ka anyị nwee Biafra were ala zere mmiri, ọ bịara egbu ndị Igbo gbuo onwe ya. Mụọ mmụmbe eze ndị Igbo na-asị ọ ga-adịrị Maazị Nnamdi Kanu mma na Eke na Oye na Afọrankwọ, dịrị ndị IPOB family, ndị mmụọ na-agba egbe a na-akpọ EGM, arụsị niile nọ n'ala Igbo na-agba egbe, ndị mmụọ niile nwụrụ, ndị niile nwụrụ anwụ usoro ọbara ha na-agba egbe, ndị na-afụ ha anya. Bilienu gbabanụ, bubenụ ndị Fulani herdsmen, bubenụ ndị Sabotuas anyị, ọ gaghị adịrị ha mma. Ana m asị Chineke bi n'igwe, Chukwu abịa ma onye m na-egere ụzọ, onye na-edu m ije, ndị mụ na ha na-agbakọ aga, arụsị niile m ji aga binye ọgụ, chụba ndị na-achụ Biafra, agọzie m ndị Biafra n'ụwa niile, more especially World Igbo Congress, na-eme ka ndị Igbo na-enwe ihe niile ha na-enwe, na-enyere ndị Igbo aka, na-enyere Biafra aka, na-enye aka n'ihe niile a na-eme n'idifendi ala nna nna anyị ha. Chukwu gọzie unu, onye Biafra ọ bụla ebe ọ bụla unu nọ. Ana m asị na gbaa unu ume, nna unu Chukwu nye unu ego, Chukwu nye unu ego, meghere unu ụzọ. Unu ga-amụta ọmụ nwoke, mụta ọmụ nwaanyị, unu ga-enwenwe ihe akpakpa, ihe enwenwe ihe akpakpa, unu ga-adị ka echechi ada agwụ agwụ. Ana m asị ala Igbo chebe unu, ala Biafra chebe unu, unu ama amụ ọnwụ ike. Ndị yut bilie na agha, chụbanụ ndị na-achụ anyị, baa n'ime ọhịa, bubenụ ndị na-ekwu anyị. Biafra, anyị enwere Biafra, Biafra ga-adị ruo mgbe ebighị ebi, Biafra ga-adị ruo mgbe ebighị ebi, Biafra ga-adị ruo mgbe ebighị ebi, Biafra ga-adị ruo mgbe ebighị ebi. Wee na-asị ndị Sabotua chegharịanụ, ejikwa m ohere wee na-asị Biafra nọ na mba ụwa niile, were 5 days jenu protest ka a mara na anyị chọrọ freedom. Wee na-asị ka unu na-eme nke a, biko onye ọbụla, ndị amị niile nọ na Biafra, ndị amị niile nọ na Nigeria, ndị polisi niile nọ na Nigeria, resign yanụ. Southern governor, Southern military soldiers resign yanụ, ndị polisi resign yanụ, Air Force resign yanụ, ka a ghara igbusi unu. Bịanụ ka unu zụọ ala nna unu. Unu wuru Biafra nọ na Nigerian force, military forces or whatever, nke ọbụla resign yanụ.
unu resign ya unu esoro difendi ala anyị ga-enyere unu aka a ga na-akwụ unu ụgwọ tụrụ maazị Nnamdi Kanu a ga-adị unu ego ihe unu chọrọ unu ga-enweta ya ka ezi ihe iji eji egbu nwanne gị ka ihe iji egbu nwanne nwoke nwanne gị nwaanyị ka ihe iji ekiri na-abụ mmadụ ebe ị ma na ihe niile anyị zuru ga-eme World Igbo Congress ga-eneta onye ọbụla anya ana m asị ya dịrị nwoke mma ya dịrị nwaanyị mma ala South Africa ya dịrị Chukwu gọzie gị ala Igbo ya Chukwu gọzie gị gọzie m gọzie ihe na-emere m ihe na ihe na-emere ife gọzie ndị niile m ji aga eji m ndị mbụ na ndị egere aga eji m arụsị dị iche iche aga ọ bịara egbu ya gbuo onwe ya were ala zere mmiri ana m asị ndị Igbo ndị Chukwu bi n'igwe na ndị ala biko tara na ọjị na ogbe ka nta n'iberibe ka unu wee dube ụmụ Igbo dube ụmụ Biafra dube ha n'ebe niile ha nọ na ka nna ata ọjị ka ha ncha na-atara ọjị na mmụọ Biafra niile bịa nụtara ọjị ndị Igbo niile tara ọjị maazị Nnamdi Kanu na famili na nna gị na nne gị na ndị nna nna ha bịa n'usoro tara ọjị anyị Igbo tara ọjị ala Biafra tara ọjị n'afa Chukwu abịa ma na ndị ala ise ise ise